Jakarta, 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 big man, big problem. Legwe go na tu ajomo. Dalia Jakarta, aro. Mona gulu gulu. Dudu matu olo mwana wao. Ogele go na wamnaga. Dudu mode, mwane si puku ganu egwu. Dalia Jakarta, akwego gina tu amosu. My mama tell me say kule baje chubego. Magano oni gogo. Imano wale go na tu amosu. Italia Jakarta, Yemenene nui tobali wako. Le wako lelele. Dudu matu olo, ifuloke mwabala kona mwa. Legu mwa rifide. Money na water. Italia Jakarta, abuse wa mole bulogi ara dudu moduolo opo madu keji akandi ogo ale mogo muona gbo ya wole bogogo dudu mode muole si gbogbo gane wewe ewu mele ijuwa mo mule bo ti egun wonu modulo wono Tamrabawa, Jakarta leku mo nwa bia lo wa kunle. Italia Jakarta no nothing. Leku mo nwa rifide. Mule bo ti egun wonu mo tunu wono. Tamrabawa, Jakarta leku mo nwa bia lo wa igogwe. Tamrabawa, dudu mo tuolo no nye nesi bubu kono. Agwa mo nle. Adale mogo, mwana gwa ya kilige. Kamgubagwa, ọgba jeli na nwoke. Mgbirigboke nwarobu nago. Obodo jano ụzọ, mwana gwa ya onwude. Mụ Jakarta nọ n'ọgbegwu. Ọrụ obodo ekwelugo. Onye na-esonye nwere Igbo bụ ngọnụ ka m na-ajụ kilige. Onye ka na-ekwu maka ya. Onye abụkwa nnekwu mmọnwụ. Nakwa CEO Jakarta Foundation alusi nwelo eji ego ogelega kamubagwa ududu makuolo muona kwa ya kumonwu kairabagwa Jakarta legwo dogu nwa bịalowa mụwule digiligi mulibo ti egwu omumu dunu onono kamubagwa ọbụzikwa mụ na-agụlụ gị egwu nwa bịalowa mụwule Jakarta kwali meku kamkova urumodu olo kamkova kwa kamkova mbolebwa jelebiji egwu ịnwalekwa ayomi yokokoko ijuwa mụnnekwute amrabakwa onye dịka nne tirilekwu mweti mmọnwude ma mkpọbakwa Jakarta nnekwu odogo ọgbaje bịa ile mụọ ma mkpọbakwa tele mbolebwa urumodu olo kamwalekwa egwu mujeli mbe debeko n'ọrụ ifide nwale kamubekwe atalimogbo mmụọ na-agwa ya kunde mmụọ na-agwa bụ bịakene Italia Jakarta ogelega kpolela nwego Italia n'ọbịa ile mụọ mọnde Italia na onye na-egwu ego mgbalekwa na-agụlụ ego ịmalekwa urudomodu olo akwa mmadụ ga-eji aga ndị ọgwụ maganụ mgbalekwa ogelega ijelegbe egwu ọmọ kamrabagwa ọgbe batali mgbe egwu mụ o nwere okwu nna m gwali m wee si mgbiligbo ti egwu onye ụmụdunu egwununu danọ ya bụ Italia Jakarta n'ọkwa na-egwu odogwu ka mgbọbagwa ọkpọli m ugwu eza mgbiligbo ti egwu ka mgbubekwe nọsi m jidera mgbiligba onye ụmụdu egwu nọsi gwanụde m yedela mba niile mana ọkụ eziokwu nunu atalebe ọgbọ mmụọ na-agbawe ndị ọgwụgwegwe eziokwu chidi mma ya dị ọgwa gị si n'ọgbaka emele mụ ya bụ okwu n'ọdị n'ụfọdụ egbe ndị nsọ ogelega televidi egwu mụ na-ara mụ igiligi ekuru na-emela okere ite mmiri nọ n'ọgwụ ọrụ ịmalekwa nwa rọbụ na-agụdebe nna gị fanitaba n'ọgwụ ọrụ amrabakwa nwache di na nwoke mgbelegba ara mụọ
amgụbagwa ijele bidi egwu mmadụ ga-eji aga ndị ọgwụ gale Italia Jakarta mmọnwụ n'ụbịa ile mụọ amgụbagwa arọ mụligbo oti egwu onye ụmụotu n'onwe egwu n'ijela bịagụ mmọnwụ adalemogo mmụọ na-akwa ụja mụnde Ifaguchi wee dị ile eziokwu n'ọnọkwu ya na mbọ maka na ebugbago na-eje agụ mgbịlịgba m na-ara nnekwude ka mgụbagwa o nwere onyinye m ji wee bịa ụwa Italia Jakarta ya bụ nwa rọbụ na-agụ mmụọ na-emelụ mmemenụnụ ka mgbubekwe ya mere m ji wee gwa gị unu zorokwanụ m ma onye sokwu n'omume m nụ ka m na-ekwuli ọ sị na agbakata n'ụgbagata ma ọ bụrụ bụ agha ndị mmụọ na-ekwu okwu ịnwalekwa ijele mụọ agwa egwu m ka m na-etinụ mọnwụde ododo m ọdụ ọlụ agwa egwu ka m na-ekwu dị ọgịlịga mgbere m egbuo m akwa mmụọ ka m na-ebele ọgbaje bịala ụwa na-egwu mmọnwụ odogwu m na-etili egwu Italia Jakarta oke dibịa ọbala tule ihe aba n'aka ọ na-ere mgbịlịgba oke mwarọbụ n'agụ Jakarta egwuregwu ọmọ Jakarta dị igwu ọmọ Jakarta onyela egwu ego Jakarta bịa gbalị menwụ obodo jaa n'ụzọ mụrụ na-agwawo ya na Jakarta nọ n'ọgba egwu ihe damosu na-ezigbo bụ ngọnụ na Jakarta galiga amosu onye na-agba nwa agwa ga n'ọdụ nwaligbo nweghị igbo magali agụ alụ ịnwalekwa rudumotu olu mụ Jakarta nọ n'ọgba egwu ọgịlịga mgbịlịgba oti egwu agwụemụrụ ka m na-ekwu arọ ọnwụ Italia n'ụbịa ilemo aka na-emelụ boys ife odogwu ọgịlịga rudumotu ọlọ ọnwụ arọ n'ezienụ onye na-eme ka m si eme Italia Jakarta ama m n'ihi emele m ọgọ ụmọgọ bịa yiri egwu ị naghị ebunye m moto ka m gbawa Italia Jakarta oji happy foundation eme ọgọ Italia nụ na-egwu odogwu ewe o arọchigbu egwu ma gba mara odudu modu oludodudo udemegbu ụmụ mọnwụde ijelebi ije egwu mmadụ ga-eji aga ndị ọgwụ mọnwụde odudu ụlọ agwụmegwulo ka m na-egwu mgbịlịgba mọnwụ jele na-egwu mmọnwụ odumaga na chi na-enye n'omegwụlụ ịnwalekwa na-enwe anya mmiri uju agwa egwu m ka m na-etizi n'elu dịnụ ọgịlịga egbu ụmụ agwa emụlụ ka m na-egwunu n'ezie na egwu si na mmiri eziokwu na mmiri enwe ilo ọrụ obodo bịa gbala egwu m na ndị mmiri fapịala m egwunu ọnwụ ọgịlịga ododo m ọdụ ụlọ jide arọ mgbịlịgba ara mụọ ọnwụ ma mebule gbanwe bule egwu m ka m ga-enenu na-egwu ebiti mgbịlịgba ara mụọ agwa mmadụ ka m na-agbọdị n'egwu ma akpọnụ Jakarta si m kelelu ya nnekwute ọgwụ aka ya ịnwalekwa the big sangizi agwa m na-ekwulu gị maọbụ agwazi n'ezi enyi gị ego mgbịlịgba na-akpọ gị n'egwu odogwu Jakarta si m kenego odogwu agwa m na-aralụ gị ijide Jakarta si m kenekwolu ya nnekwute ọgwụ aka ya ka mkpọba dị expensive jokilo odogwu agwa m na-ekwulu gị ọnwụ ala nwere ka isi eje mgbịlịgba na-akpọ gị n'egwu ijide ọgịlịga ijele mụọ ododo m ọdụ ụlọ odogwu mmanwụ ọgịlịga udo egbe ndị nsọ ijide ego jeli ije mmọnwụ odogwu nọrọ ifide sabima na onye na-ekwu ego mgbịlịgba na-akpọ gị n'egwu jelemo ọgịlịga ododo m ọdụ ụlọ yarabakwa ngọga bọsụ mmọnwụ odogwu nọrọ ifide mgbịlịgba na-akpọ gị n'egwu bịa yiri ngwara yarabakwa n'ọkwa CEO of Gratitude Foundation ọgịlịga ijelebu ije egwu marabakwa ngọga bọsụ bụ mmọnwụ
odogwu na-abịakwa mụ ka m gụbakwa ngọgụ onye nnekwu ego mgbelekwa na-akpọ gị n'egwu n'ụma ngụbakwa odogwu bụ enyi nwa mgbelekwanụ na-akpọ gị n'egwu ma ngụbekwe arọ ijele mụọ ododo mmadụ ọlọ ka m gụbakwa ka m gụba jele mgbelekwa ewumeli ijuwa bụ ma mebule gbawe bule egwu mụ ka m kele nnu nnekwu odogwu ijele mgbelekwa ododo mmadụ olo ka m rabakwa kristianụ nnekwu mmọnwụ ọgbaji ije mmiri n'ọgba CEO of Liquors nnekwu paya ndị egwu mmọnwụ bịa ilegwu odogwu ka m rabakwa ijele mụọ ododo mmadụ ọlọ mọnde ijele obi ijele egwu ọkpọ mmadụ ga-eji agazi n'elu investor na-egwu odogwu investor bọọlụ ọnụ egwu investor lumege na-eji mmanwụ n'obi agbalị megwụrụ ji nwalegwa Enugu ugwu ka isi eje aka na-enye azawa ọdụ anyị ka m gwuwekwe ijele ebe ijele egwu agụwe wụlụ ka m egwule ka m gwụbakwa ogalega ododo bọọlụ ọlọ ka m rabakwa ma mebuli gbarebule egwu mụ ka m kele nnekwu onye amụma Chukwu emerie Orifide ka isi eje Chukwu emerie nke ọka mmụọ bịa yiri mụọ ịnwalegwa ijelebe iji egwu agwa egwu mụ ka m na-etiziri ndị okwu etini atali m ogwu ole akwa mmụọ ka m na-akwadele egwu onye maja gadasi mụ kelekwolo ya nlekwute ọkụ aka ya ama king last man standing gwanụ na Leki mgbelegba na-akpọ gị n'egwu ama gị nke bịa gbala egwu mụ ijele mụ mgbelegba ogelega ododo mmadụ ọlọ mmanwụ eze Chinedu mgbelegba na-akpọ gị n'egwu eduleshọnụ na Cameroon ka isi ejelu mgbelegba ijelebe iji egwu ọkpọ mmadụ ka m na-akụdịle egwu ma mmọnwụ Jakarta si mụ kele gị mmụọ na-agwa ya igiligi odogwu aichifaku niile na mgbelegba na-akpọ gị n'egwu Jakarta si mụ kelelu gị nnekwute ọgwụ aka ya ịnwalegwa n'ọkwa gị bụ ofu onye Almighty Sako CEO The Sako Luxury Rising Store Nigeria Limited odogwu ogelega ijele mụọ mgbelegba ara mụọ ka m gụbakwa agwa egwu mụ ka m na-etili n'uchikelu ụwa mụnwụde ka m nabakwa ndụmọdụ ọlọ agwa mmadụ ka m na-etidile egwu etinu ijele mụọ ogelega ijele mụọ egwu ọmụ ka m rakwa ndị egwu mụ ndị ma meghọta ịgba mụ na-ekwulu gị ka m gụbakwa onye lụzọlụ onye nwe n'iwe maka na anyị na-abịa ọzọ ka m gụbakwa ya bụ egwu ka na-eme mbido mgbelegba ịgba ige m ka m gụbakwa ijele mụọ ogelega mgbelegba ara mụ mọnwụde egwu ma na-ahị ijele ebe ije egwu mọnwụde lena onye na-eme ka si eme Italian Jakarta mọnwụde odogwu na Orifide ọ bụzikwa mụ na-agụlụ oge egwu mọnwụde Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.